ọ dị mma nwunye ndewe nọ na olee otu ede ọ dị mma ịma ị bịara wetara anyị ozi na atọrọ gị last month ọkwa ya this month August okay August this month ka atọrọ gị ha ngwa ka ọrọ ndị Igbo otu ihe niile shiri mee okay maazị aha m wụ Timezi Aladoro ama onye mba nnọọ enwere ihe mere anyị ọ gbara na newspaper ndị mmadụ ha hụchara ya na newspaper ma so na platform enwere ndị kidnapụrụ na Saturday gara aga na 1 week August 9 na Ndegwu this August 9 this August 9 2026 that's 2 weeks ago, a week ago. Man and my brother na nwunye na nwa eji n'aka nwa nọbe under 1 year na ofu onye ọrụ anyị gawara Ndegwu ebe site my brother said again ji ga ọrụ ihe farm in this farm agriculture farm so I na ebe ahụ ka anyị ga ndị ga ọrụ ka ha bịa bido ọrụ bịa so nga anọ they discuss na the ala along the road Ndegwu Owerri West onye ọbụla ga-ama Ndegwu Owerri West Orogwe market ụzọ ahụ tadụrụda n'ime ahịa Ndegwu so ebe a ka a nọ na the place along the road close to ụlọ ndị mmadụ ị ga-anọ that place na-akwa ụlọ ndị villagers so enwe group of people n'ime ọhịa mapụtara mgbe ha pụtara ha yi efe amị AK-47 ebe ahụ unu jere ebe Ndegwu ahụ ndị mmadụ bịara ndị a ndị mmadụ ihe ụzọ ubi ha batị ụzọ ubi na-echaga okuku batị ụlọ ndị the distance ebe adị mfa oke onye ubi n'obi na enwere ike ndị agụgụ ibelata ebe ahụ ịtụ mmadụ so mgbe ndị achịrị ime ọhịa pụta ụmụ ha ka mbụzọ nso ha so mgbe m na ha na-abịa mfile na ọwụ ndị amị because eyi efe amị bụ AK-47 mfile meme ndị amị anaga na-enwe maybe ndị amị batara ime ọhịa na-eme akombi ime ọhịa for against insecurity so when was close I said lie down what was my brother told my brother one year one azụ ya turn on so total area total of 6 and 7 plus 6 plus 1 head in a camera 7 so everybody lie down ha gbala egbe elu release a bullet so what is the bullet anybody lie down here with my bed kefe maka n'azụ ure maka my brother kefe ya ka azụ ke do that guy with akwa oyi because ofu oyi enwe bed he yiri pulo ya ke ha dị bọchị nọ so ọgwụ onye Ndegwu so mgbe kere ihe aka n'azụ ha ko the guy with the engineer chime and the family n'aka enwe ọma te na anọtọ ya otu gị anọtọ te dị ka engineer ekefe ya ka azụ so one of the guy kwụ onye Ndegwu ahụ a na-asọ n'ime ọhịa ahụ mgbe na the last person certificate ya gbapụzie gbapụ ha gbaa ya egbe the bullet enweta ihe ya mere escape gbaba n'ime ọhịa so ha kpụrụzie anyị say stand come na-akpụzi anyị ihe anyị na-aba one access road no opposite that fence ahụ anyị na-abazi straight mgbe na-aga like 1 to 2 posts to 3 posts ha mewe sign na-akpọ ka nnama ọ ga ha ga-akpụ ndị na-achị nnama dị akpọ na-akpọ Nigeria na-eme sign so abịa nakwa ihe ndị a na-emekwe ọdapụ mpe n'ime ndị ọzọ na-eme n'ime ọhịa so ndị ka nchekwa ihe ọhịa pụtazie ha na-asụzi data asụsụ Awụsa Fulani ha ejicha mma akpa ha small bag so ha kpụrụ anyị gbazie dịka n'ime ọhịa dị 4 ha pụtazi ha wụsị 7 total of 7 ha pụtazi to inside bush abụcha egbe AK-47 double magazine so some of them ji dagger some ji this cutlass so mgbe a na-agazi go to inside the bush ha sa ndo lie down so ha they will say our leg keko our leg together so them they have like 2 hours
that will have how more inside more forest. I bet I was here for the first night. Around the bed 10 or 11. Then the group of the group of Petakurani, you put their hand, you put in here, you know the Libya. But Luto, Anama was signing them, they make an hour, but Honey make call, Honey, you call me with all my wine and a phone with all I was working at one with our son. So, Hana share full night. Then in the morning, early morning, half away from that guy in Nabala, in medical shelter. Who the hand on the more or just in Hatronala. Not on Yanala, here you run umbrella of woman. And no wine, I cry, Openaka and Oko. Million as well now, why that anymore idea. We stop everything at I, no cover. So, no food. You couldn't hang lines. This morning happened like after 9, I need to in the morning. See that night, around that time in the night, to cheer about anymore. And when you so in the morning, early morning, best to cease. Right, go on that bush. I said, they go on that bush. That bush bank, I know. I mustn't get a from that. I buy here now, but got on that place. Bank, I see. TLG again, he paid that place, the same condition. It is torturing. And I quiet. So, he the bank comes in the other bank, as I do with there. Say, call your people. If you bring money, you go. If you don't bring money, they'll kill you. It's a big person. Kidnapping our work, now waiting at the work, in my job. You plenty everywhere. They kidnap people, they get money. That's here when they Fulani and the Fulani. Oh, in the Fulani. So, how myself, in English, I want to know, me, I go kill him, I go get him big money. If I don't kill him, I will ask him why. If you have money, I will cut that thing. I do something to do my juju. So, I never say anymore here. So, you see, I cook on her quiet. Page Muma, you she not carry, so you go in Yamani, I will bring my money, get Igbo, get big money, you bring money. If you bring money, I will kill you. So, I will the music call. How about Georgia? You want your where from? I say I'm from Imo State. That's 50 million. I don't my brother. Remember that's Imo State, 50 million. I don't that guy. That's 50 million. So I don't that guy. The guy who farm and where 300 10 I take engineer. We River State. I don't. You want your bed? You answer River State. I say 20 million. In the Imo State, with 50 million. Man, on your rivers, you 20 million. That's okay. You bring the money. You go. You call your people. Okay. So by then, I'm not talking about that now. The other guy, the other person, my mom one. So having a different maybe family. So maybe I was a call. Was a call. We get call. No day, the third day. No food, no water. For 3 days. For 3 days. That is the first Saturday. It's Monday. So after all, you're not passing through. I think how many community. Nah, community there. The community are in sharing. How many more are sharing? How many more are she's spaghetti and rice. The Kendan has stuck around her, Jack has stuck on when they no, like a wapo. Okay. I go by this time, by the morning or afternoon. I went to some gap of people. One I be bring him pata. And they bring him pata. I become my suya. Chicken suya. My predator, my drug. And I'm going top of drug. And I'm there. My cigar, my rice. Spaghetti, my gari, money, anyway, as I mustn't in the shop because I like I like belly line you. I really line you, Lehanya, have a blue Kawagi. So at the end of the day, also on Tuesday, Habuchi, pushing, not take pushing, I need to open. And the end, none of Fukaman, my English house, can I bear a make call, can I bear with the phone? Yeah, that's me, where people. Yamana phone, jack out, work. So at the end of the day, I'm on Shetwa. So Nema about on Tuesday afternoon. I will put this over cash. That's not gonna physician. Or I'm also never with the cash. Was more and come in and I would take time I go and I need 2 hours because of bank now. I know the bank no them as on shut up. Look at going for my house or few station. We wait for money. So I'm going to my brothers and down, but I said I got few station because they will take the money. I'm also so anyone cannot be funny. So I got an I'm also because now I'm also in maybe a grand time.
was change you that time because when I make a call in now uncle line like a month on Monday yeah uncle line like 6 to 7 so as like I was it on Tuesdays what was it about the one about the cash everything on cash Egole total cash I was there from us cash was cash 7 million 7 million naira so akuro cash so even an account my card I'm asking you to have made the money my brother my own my kid that guy what you know so again an account here my see no small touch that I can use but they go the shop but I that's never pick code the phone code in I just got it code so you get about phone the app gas in the code the TM original house in the code so in now and the position I pass it on Tuesdays around about 5 to 6 I go in Brazil I'm saying Straha Mort Straha picnic do liquid and in that of my brother's hands Straha sack bag so my brother was those things and that's when they was around ransom Ibutre be here so how does it mother that money and that drop him down. That drop him down. My brothers in that because I said that now. No involve police, no involve army. Say if you involve police, if you involve security, you kill them. Say if you put on tracker or juju, if you will know. It's a big deal. We know where we say in our work. If you do you will know. You will come kill them. So let me tell my brother like that. My brother said, I beg, no involve anything in security. Just bring the money, come for them. I said, I raise a phone with my sister, and my brother, the phone your poasie, Nagaja Posie, no guardia. So I'm saying, my brother says, give it to the money. Now, I'm kidnapped. Nandebu. Okay. That's the place. Give it to that money. Actually, more help. Okay. The money. Look at those more, blue carton, and some more packets, and picnic, liquid packets. Ndị ahụ mere una ndị ahụ kidnapụrụ unu na ndegwu ahụ anọgidere with you people ka mechara pụ ndị ọzọ abịa mba ọ na that group ahụ okay that group ọ bụ otu Monday night ha kpụ anyị jee ebe anyị gara n'abalị ahụ Monday night ahụ pụtasịrị Tuesday anyị ji lọta Tuesday na anyị ji lọta Monday night ahụ anyị gagidere gawa ihe ga n'ime ọhịa dịka more than 2 hours m na-agazi ihe bi mapa n'aka m na-aga akpa bi n'aka m mmiri sack bag mmiri ọbụla ebe wọta bụ jiri mmiri iji ha na-aṅụ so I was about because I wasn't strength. Came on Saturday, no food, no water. So it's that Monday night. I get the after that because then that was as an abalagi. And they have way about who got any more. I didn't be my body, 10 abal 11. So after the jam was there, came carefully. The jam was on also. The person Naka can you trust and down in the army. So I came to the here. I live here to I reach another my chicken, my Nabala. So any morning I test them that night times. Mina go to that guy. When I came and I can't together. So Mina got to know the guys on one once come on and one. Mina go with me. So me was there and say water. When I was there, military. Is that a small military? Can you run a corner in a major water? Where what I'm half of there. Moves there. You put the young I survived with that Monday night, on Tuesdays. It was okay. The cash there at hand. After that, demand I need that hand. So I built up any more hand. Made busy. Okay, finally. So, thing, a lot to do, she lot as here. Kahamunu Kakuchara, the 7 million. Okay, yes, I've got 7 million. I hope they go this year. How no, they get the money. No, they reach make or want to make my bread, my my motor. This year, police is happy. To man up, I do I put somewhere up. As I see this B3. You go and straight, my place at the walk. The one I should go and I got to thank I so I was also now I said no we did now we get it everywhere we get it everywhere now no hang everywhere not to know so I got no something around there now only was like I got back so when I was also now I was those like an aso
so m na-akpọzi nwunye my brother sị ya ji nwayọọ ndị ka dọrọ ya sị ya ji nwayọọ because na mba gwa nlekwa anyị na-elekwa nwa ọsọ bidoro gbakwa ọsọ anyị na-agba okay finally unu alọtazi ọkwa ya yes so nga pụtaziri gbagide pụtazie somewhere ozi ụlọ mmadụ ebe ụlọ mmadụ close ụlọ ndị ndegwu na close a na-arụ one tenant house one decking so I feel that na adịgo safe ka m ga-echelezie ha abịa kwuru ozi abịa sasa ha nọ nsọ gachira na ha na-abịa ka abịa kwuru anyị so nke anyị na-echelezi ha ụlọ anyị emego nkiriti n'ihu ya damit ụlọ ha agwụla agwụ so anyị ka anyị na-ahazizi ike na-anọkwa n'olu ndị mmadụ na-arụ ọnụ dị ya so adịghị surprise mgbe a laziri ana-anụzi information that ndị evening ya around ebe 6 aha 5-6 achịpụta ebe to 7 na ndị a se pụpa pụtara shi mo help bịakwa na that side big ndị nọ ọrụ dị a sa first one open gate so ndị ọrụ ahụ agbapụzie n'ime sinu wapụzi ihe a na-eri ọgbọ n'ime sọkawe osula na sọkawe akọfabe so wapụzi dị hide so ha batazi ha jump first bata na side child go house ahụzọ onye ahụ ha alawazi chirijo phone ha ihe ga-eri dị abụrụ ya pụọ so I was surprised that na ama ndị a ga-enwekwa oge chiri mo ya bụrịtekwe na the same ndegwu ahụ ndegwu enweghị security ndegwu enwere security okay so, finally unu ejekwere report auto police ka unu pụtara I pụtara ọgbakọ police station which the DPO anyị na ya nwechara even on Saturday enwere na makwụghị ibe enwere of a kidnapping in the morning so as in by the grace of God ndị amakwụghị ibe security aba ọhịa kpọpụtazie ndị Fulani abụọ there too alive so ndị Fulani agbagbo ofu security amakwụghị ibe okay amakwụghị ibe ndị degwa okay ha nọ close ịkwa ọ dị ma finally ole ndụmọdụ ma ihe chọrọ egwu ụmụnne anyị 1 minute okay sir ihe m chọrọ ịgba ụmụnne anyị ndị Igbo wụdara onye ọbụla n'ụra ndị a tinye m hụrụ mere mụ ndị a jiri n'ime ọhịa anyị adị ndị a plan ahụ anyị na-eweta ego aga na-egbuchi anyị were ala anyị were bekee anyị because enweghị ihe dị ka force nga nsogbu ha dị comfortable n'ime ọhịa anyị so ihe m chọrọ ịgba onye ọbụla na onye Igbo na-awụ ajụkwa na ajụjụ Imo State gọọmenti ndị eze anyị ma ndị chief anyị ma ndị youth anyị ma ụmụ skuul ma ndị chọọchị ma ndị fada ma ndị pastọ biko na onye ọbụla ajụ na ajụ kemgbe m anaghịkwa anụ na na-enwe kidnapping Fulani ahụbeghị m mgbe a sị na polisi amị bịara n'ime ọhịa gegide rescue ndị eji eji n'ala Igbo na ebe Igbo ndị Fulani gide ha egide bọs ọ dị kamp anụbeghị m before which mgbe ejere n'ime ọhịa polisi nụrụ ya ndị polisi na ha bịara around that side moto anyị pakịrị but ha amaghị ha ga-eme so they go back because ha nwere the guardians of fight ya na ha dịla ekwo they go to the state they go to other places they go to local government chairman over the west so they need drone and assist since they create now people na any kidnap people na-egbu many people that place and so ihe nchiri igba na awụ onye ụbọchị ihe m na-anụ wee na phone anụkwa na everywhere that na police na army na boss ESN camp na ọlụ na ọkaigwe and other places n'ala Igbo here the power ahụ na-eji aga bọs ESN camp na-eji otu aga bọs ndị Fulani ndị a n'ime ọhịa na-ekinapụ anyị egbu anyị n'ala Igbo anyị pichi o mere m ya wụ na omebe m aga m apụta ya bịa kwuo okwu a gụọ eme ya ka onye ọbụla si na mba bikocha mmadụ nwere nakọcha wụ onye ọbụla ndị Igbo na-elele ihe ọbụla na-eme n'ọtụtụ sel elekshọn kama ha ga-echekwa anyị okwu m na-ekwu na nagra ndị Owere West youth niile ma ndị eze ha ma ndị women leader ha ihe ọbụla ewu na Owere West ihe na ọnụ ga-arise na demand down for security because these people na n'ime ọhịa ọnụ they can come to your house and carry you in the night bido ọdị na Benue na Plateau nke bịa sị gbole mmadụ 50 na one community buru eburu pụọ ọkwa ihe gaji mere ebe because ndị a na n'ụwa ewe n'ime ọhịa comfortably ọ dị mma nwanne m imeela nụna thank God for your life and thank God that you are alive today to testify nsogbu anụ anyị ga-emekwe ka gọọmenti na ndị ọrụ nchekwa ọkachasị ndị vigilante rụọ ọrụ kwesịrịla ndewe nụ